So George wee wuo iwo ka ha je report ọlụ George wee sisi mee the guy invite. So ha wee delu di akwụkwọ wee sị anya bịa ka o kwuo etu o si wee weta this letter o nyere nwunye si na fasi ya tụpụrụ ya ife n'ụlọ na o nwere ebe a na-eme nke afọ. Di ekwere bịa o, ha wee zizie ndị eke wee jee wee mee di invite. Di wee bịa wee jụba di wee sị ya nọ na mba 1 na ọ dago ofu iwu by iji letterhead ha wee dee leta. Kedu onye nyere the letter? Kedu ebe isi weta the letter? Una ama ife melụnụ. O wee bụrụ na one of the friend bụ ife zijelie ebe ya na-eme kọmputa training ebe o ji edete the letter. Wee sị nọọ mgbe ọ chọrọ ịchụ nwunye jụ na ọma nna o wee je wee kukuo that letter wee nye nwunye wee gụsịa wee buru ngwongwo ya wee na ya wee du free. So ka nyanwa na-agwazi nwunye ya na nwunye jụ o wee sị anya mee ife nya mere ka nwunye na by force wee dukwere ya wee jekwe na ebe afa na-eme kọmputa training wee luo ha wee kukukwe the same letter enyefe obere ego ha wee send alụ nwunye. Mana nwunye nke ya fụsịanụ the letter Junior ama nna mmadụ niile abụrụ ofu nwe ndị ka ibe fa enlighten nwe ndị si na fa ga-anwụ na marriage ihe egbugodufe egbu na fa ga-anwụ di ya ịghọta ebe m na-eje. Na ọkwara ife abelu George ji wee gbalụ George wee sị na number 1 ịdago nya iwu unu na-abọdalụ na amarọ ka esi eme ya. So ya wee sị George na ka ejesi bata na di ekwapụrụ ya ngwongwo niile n'ilo na ya dobele ego ndị meeting 250k. Nwaanyị a ime mistake ịkala isi na 400 ka idobere. Yes now. Na dobe 250k ego ndị meeting si je jụọ ndị meeting na ya nwa na edobelu fe ego. Then na dobelu 100k limit money ya na edobe ịghọta na anya limit money ya na edobe n'ụlọ in case of ihe anụwa. Na gbala ọsọ wee bata wee fu ngwongwo ya n'ilo na afọrọzi the money. And no di ekwapụtala ngwongwo ya n'ilo. E wee sị na di eje echita boys wee nyere aka wee kwapụta ngwongwo ya n'ilo. Nya wee sị George na a ga-enye the money number 1 maka na George abasigoli mba wee sị na a ga-atụ ya nga mana first na ọ mala etu o si wee kwapụ ngwongwo afụ niile n'ụlọ na onwere right. Na onwere right na ọ ga-esi etu afọ wee kwapụta ngwongwo afụ kwa agakwa ya etu afọ o si wee kwapụta ya seti enye etu afọ ọdụkwa oke. If not ifefa ga-eme ya. Then that money because ịgbakọ this ego na ife ọpụta 350k na ọ ga-edobekwu ya exactly ebe o si wee wetie. Nwoke wada na yọba biko si na ya ji ego wee kwụ ndị ya ji ụgwọ na nwunye maala na ya ji ụgwọ na ya gwara ya maka dị ụgwọ na ya use the money. Gịnị wee mezie ego gị? Mba, ego iwere hapụrụ ego nwunye gị na ị ga-akwụ ya. Nwoke na-ayọ biko si na ha ma nkwụ na ha dosọrị nna ha ibie. Osimone George wee sị ya ị chọrọ ka ị tụọ this man nga because na number 1 no forge this letter forge. Number 2 na mmiri mara ihe niile afụ mmiri mara na ị ga-agbakọ ya ịgbakọsị anya na ọ ga-akwụ ụgwọ ya wee tụkwasị ya n'elu 350k nwa wee kwụọ gị. Di na-ayọ biko ọyọlugbogo ọyọlugbede ọyọ n'etiti ọyọ n'isi ọyọ n'ala. George wee sị ya ma o nwere ebe ya nwere ike ịnọ until die efix efe niile o mebi because na mmiri malụ foam ma most of akwụ ya ihe niile most of ihe ya nwere na mmiri mebisiri ya. Ya wee sị George na ya chọrọ ka ya jee ebe nna ya nọrọ until o fix ya because na ihe kwute bụ na that room ga-adụ exactly etu ọdụ o wee kwapụ ife na ya. Then nyanwa na ndị court ga-eweta esolu jee mee investigate ya jee investigate do sure ọ bụrụ na ya confirm ọnọdụ ga-etu afọ ọbịatago na then wee hapụzi adịe na ọ bụrụ na ọ chọrọzi ịnụ omenye n'ụzọ esi eme ịsaida na ije ebe nna ya jee were ife ime n'isi gị na ndị be nna ya resolve onye amicably ọ na ịbịa na court sị na ị chọrọzi nye anyị reason ọ bụrụ na ọ dị good enough then anya gbasa unu na ị nwere right ịnọgide tụpụrụ nwaanyị ife na-ada eme ya eme. Ọ bụrụ na ị na-eso m na page anyị ga na-amụta a lot ka ị ga na-amụta. Nwoke nwere right ịnọgide tụpụrụ gị ngwongwo n'ilo olee esemokwu imelọ ife eji agbasa marriage ma ọ gwana na ọpụta ụtụtụ tụpụba ngwongwo gị o nwere that right. Ọ dị illegal. Learn as you listen. Ị na-ege ntị.
so osimnne na ọkwani a so na anọbe nne ya as we speak na-eche die na-ayọgharị biko bịa na-ayọ ndị befe ọyọlugbo gị ọyọlugbede ka emeli ebele ka eme nna ọsị m na ya gbakọgo ife niile mmiri mebi ma fomo ma apụ ya o ma nke nwa na ego nọzọkwa na 1.7 na ife ego nọ ya kịta die wee na-ayọ biko ọyọlugbo gị ọyọlugbede si nọ ndị enyi ya lapụtara ya osikwe nke ọpụọ nka ọsị m nne na kịta anya nọbe nne ya ya na-eje ụlọ ọgwụ afọ adị ya nwaanyị moto kụrụ ka nọ wee na-eche ọ bụrụ na this man put say this thing in place because e nyere 3 months to comply and mee all those things nye kwesịrị ichigha azụ jekwe ka ya na this man bili nye kwesịrị ichigha azụ because na ya sị na ya chọrọ ịhapụ marriage eduto na ya mụrụ nwa n'ụlọ kwa ịghọtago nwa afọ ya mụrụ n'ụlọ wichi nke n'ụlọ ọgwụ ya wee kpokwele ịbụọ from be die natakwa be nne ya nọkwa n'ihe a ka a ji wee sị na ya chọrọ because na onwere ife m agwara ya mgbe ọ na-akọrọ m akụkọ si ya achọgodo igbu gị nọla ebe afọ mmadụ sị gị pụọ ise na ịgba mpụ o dee leta esi mmadụ achọghị gị onye ajụrụ ọ na-ajụ onwe ya o wee gwabazie m sị m na ọkwa maka nwa ya mụrụ n'ụlọ na onwe ka ọdụ ya kpọkwala nwa a kịta ụmụaka na-abọchi ekwebe nne ya again plus nke a mụrụ n'ụlọ na onwe ka ọdụ ya wee sị ka ya nọlụbe die ụna afọrọ ya mana kịta na ya na-echezi maka ya because na ọ dropsigo this story after 3 days ka ọ sị ma dị Igbo ya na-echekwa n'ihe a na m jukene ndị mmadụ na ọbụlụ gị ọ bụrụ na di emesie ihe a na ekwesịrị ichigha azụ na that house nne ọ bụrụ na di gị ga-enye gị ọkwa 1.7 ọkwa ka 1. ihe a nụnwa na ọ ga-enye gị the money iji nwayọọ jepakọla ife ndị fọ ọnụ maka na nwoke ga this far ga-atọgbu gị one day ife na-aza na ije si ele afịa bata dinele a na-apụta ụtụtụ onye afọ ebinyere ndị ife anụnwa mere enwere ike ikwuru ọnụ fa yes nya asị na-apụtala ụtụtụ na obi nere ọsọsọ chukwu maala ife mere onye afọ maka na be anyị adịghị m autopsy ọ bụ nọ n'obodo oyibo ịnwụrụ ụdọ ọnwụ afọ ị ga-eji autopsy amara ife mere gị ada agba nkịtị mana be anyị bụ onye nwụọ ibughe enye sọsọ chukwu nọ n'eluigwe ga-agbalụ ndị afọ akaebe maka na fa nọzi ndụ nwoke galụ this far onwekwu n'ego nwoke nwekwu ego 350k nwaanyị sere chọzi ka ị wele gie nwaanyị sere chọzi kedu ife iji egi eme this man ga-atọgbu gị one day ọ bụrụ na ị chọrọ ịpụ na ndụ ịpụọ n'ọnwụ you're doing well kedu ife ịma ife na-eme unu ife na-eme unu bụ na unu lụọ di unu depend ya so much on that man which adọrọ bad to depend on your husband ọdọrọ bad but ọ bụrụzi n'elu kịta nwaanyị ọbụla kwesịrị inwe ọkpụrụkpụ ego dobela aside in case ọ bụrụ nke si na-ekwu abụrụ sọsọ ịgbasa with your husband no in case onwe ife menu di gị sịkwa na ị ga-adọrọ na o nwere ife mere ofu nwa gị kịta iburu eru ụlọ ọgwụ di gị si na ị ga-adọrọ ị ga-ahapụsị nwa afọ ka ọ nwụrụ nwa gị nke a na moto kuturu mana moto ga-akụtie ọ dị ego afọ ka na-ekwu maka ya ịghọta and ọdụkwalụ for you never know where it will come from. And another mistake unu na-eme bụ ọ bụrụ na gị na di gị si okwu na ịchọrọzi mana nwoke achọzi gị chụpụ gị izuzulu na babe nna gị ịchọrọ mkparị why should I go back to my father's house? You should build yourself to the point that na onwe ka o si mee ha you be able to accommodate yourself. Yes. Kedu ihe na-analụbe nna m nche obodo dum mmadụ ebe afọ chọrọ ụlọ start afresh there with ụmụaka m ị na-ewetara m child support. Yes, why should I go home? Because in abenda gị bụkwa ibu body ndị ọlụfa. Before you know it, mkpali esi n'elu si n'ala. Nna ịjụọ m nwoke galụ this far ga-atọgbu gị n'abalị one day. Ebe ị chọrọ ịpụ na ndụ, ịpụọ n'ọnwụ. Ebe ị na-eme ọfụma. Chọọ ụlọ ha ya, kpọrọ ụmụaka gị nọ n'ebe afọ. Fana atọ. Yes. Take care of them. Ọ sị na break ka ọ chọọ sị na ọ chọrọzi ịfụkwanụ nwoke ọzọ you move on ịfụ nwoke ọzọ you take care of your kids gbaa mbọ fụ na ha na-eweta child support ma nke ịmụrụ n'ụlọ ma nke ịmụrụ be di gị itinye with whatever you're making then you move on because amara m ka nwoke ga-esi ga this far
ị na-achọkwa ka ichighekwa azụ na the house with that 1.7 is a big money. Ma ịjụkwa m o setisie dị ụlọ imesie inspect ibukọrọ ngwongwo gị ndị ogolu move on. I can only go home on the Christmas period, New Year, a na-eli ji, a na-eme nke a, ịkpọrọ ụmụ gị na ịnọsịkwa aka ibe gị, ịkpọrọ ụmụ gị, you go back to base. Etu a good woman si behave. Ọ bụrụkwa ịnatabe di gị bụkwa bọdị ndị ọrụ ndị bụ. That's why eji wee sị nwaanyị ọbụla chọọ ife ọ ga na-eme, look for something doing. If not, it's either na depend on your husband or na depend on ndị bụ unu. O nwere nke ị nọ na ị ga-adụ fully happy. No. Maka ibe pụọ n'ọnwụ ka m ji ekwu. Olesikwa ma na-eme mistake. Ụmụnne m tii n'ọnụ n'okwu a. Ndị be anyị, daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.